way from Ohafia, Abia State, to do their performance. Thank you very much. Chairman of the occasion, Ndi Ohafia Weathers Nalobo now. Ladies and gentlemen, the Ohafia World dancers, all the way from Ohafia, Abia State. I'm Anduwo. They are great warriors of old. Ohafia, and they use one to our motogi in my ordinary. So because Ganga got to another also because before the too late. Honorable Lanky, you are blessed.
onye n'ọfịa mmadụ isi erighị ama mmadụ niile dị iwe kpejiwete obodo mmanwakọrị ejawa ngenge obodo mmanwakọrị ejawa biko adapụlụ n'ụlọrọgọ ụbọchị a na-eme gakọ adọta ụmụgwọ ọrụ okwu igbo agụ owu egwu eri ife agwọ ọnụ oke amadide ọ na dịba asa nna wemesi ndị ọrụ obodo ehihiri anya ma nkiri dị ana ma nkiri saa na ịkpaza ọbịa gwụrụ kpamgba ụbọchị kwa mmiri ọ dịga ike ọchakwa n'ike ọnwa nka ndị ka mba ụmụabịa ọhụrụ meze mmanụ oke igbo ọkwenyere ubi enyere ọpịa mmiri goro oke azụ ayaga ya ndị ọka bụ biko obi ikere aja gaabịara abịa abịa gburu obere ma watakwa m nkọ mandere ji mgbere gburu obere ma watakwa m mbe omere nnekwu oyi ọdụ anyị mma gbagboro anyị n'okirikiri ana mma gbagburu oge ọkụ obere ọkụ obere gbagụ oke agụkpakụ ma wadara ibe nna ndị obere gbogbo dike omere dike dike gbogbo dị na-arapụ mmọnwụ na-eke ọmba ji kwere chọpụ ọmba ji isi ama wachizi wachọ mgboro mere nnekwu onye ọdụ kwana nwa gbagbara ya okiri ede mma gbagbukwu okwu ọkụ gara n'ọba ndị dende ụba ebulule ebulu anyị na-ede mmanụ obi ise meta ọya ha dende ekwe ọkama dị girigiri gbogbo ogwugwu fụfụ onye nwe ụmụaka aka nna gbọgba dị mma amadu ụka aba nọ na mba obele amadu ụmụnne gwu bịa nọ na mba obele ha ọbụrụ ya nkọbụrụ obele ma wanye permit gị ha ebele dende. All right, people. Oftentimes, I do get calls from people who want Ohafia war dance. And right here with me today is one of the best dancers of Ohafia war dance. Here they are. You are going to hear directly from them how they perform their dance, kind of activities, the kind of programs they cover, and all that. They are here to share with us. My name personally is Okore Jackson Oma from Elu Ohafia. And this is the original Ohafia war dance. When you come to Ohafia, we the Elu people, we are the Dumeze that rule the whole Ohafia, the whole 26 villages. So we have strong people that are talented, that inherited this culture. This culture is our inheritance. We do not learn it. We started from childhood and the spirit is in us. So we don't learn it. Like they have other people that do this dance. But we the Ohafia war dance is the original and inherited people that our forefathers have done this before us. And they kept it for us to know our tradition, our culture, so that we can maintain our rules and everything we do in our dance. And Ohafia, the Ohafia war dance is the #1 culture, the best music and entertaining one. Like back in the olden days, we used to go to war and we conquer people, we do many things, cut human heads. But now we are being civilized. When you want the original Ohafia war dance, it happens in Ohafia. And again, you can invite us in your birthday parties, naming ceremonies, memorial services, burial, and so on. So we have been to many places, like outside the countries. We have been to Cotonou, Côte d'Ivoire, Togo. We travel far away around the 36 states of this Nigeria. We have been to Abuja, we have been to Lagos, and many so on. But we move around almost every week. Almost every week, we go to many places, many ceremonies that I may not mention. But anything that is good, we do it. We don't want problem. We bring entertainment to your doorsteps. Thank you. Thank you so much for your time. We really appreciate you. Ha
obi nkete ebe mara me ma na boti ha no si gba gbo ma wa gari ti ya reti ho na ma ti ko ka ti ko na da ma wa koro me akọ e bu le de anya kele ge mama Africa media, I ain't that